Ndị Igbo ngwa gbaa ntị maka akụkọ iri nke dara n'elu n'ụbọchị nke taa. Iri ihe mberede nke okporo ụzọ ekponyego mmadụ 6 na nke a mere na Ọkịja nke dị na Anambra Steeti mgbe ọkwọ ụgbọala bọọsụ bụ ndị mmadụ nọ na-anaka ego ma na-agụkwa anya bụ ego. Nke a mere o ji gbanwojuo ya anya ọ ga-akpọkenye isi n'ụgbọala ogologo trela nke kwụsịrị akwụsị n'akụkụ ilo. Nke itoolu, onye isi ala Naịjirịa bụ President Muhammadu Buhari esorola Enugu steeti gọọmenti were ruo uju ọnwụ Geoffrey Tabansi bụ onye nke jibe ọkwa Federal Director of Housing na bụ onye isi ala mere ka gọọmenti Enugu steeti mata na ọ bụ Chineke nyere, ọ bụkwazi ya bụ Chineke were. Nke asatọ, ndị ji egbe amaghị ndị ha bụ esinyego ọkụ n'igwe ego ATM machine nke dị n'aka road Uyo nke dị n'ime Akwa Ibom steeti. Ndị kpara agwa ọjọọ dị otu a ekwubeghị iwe ha ma ọ bụ kwuo ihe kpatara ha ji kpaa anya bụ ajọ agwa. Nke asaa, otu nwaanyị ewerela iwe oke jesuo n'ọkụ. Teta Rachel bụ onye mere nke a mgbe o ji iwe maka di ya nwere okwu gbasara ịga dine nwaanyị ọzọ wee were iwe oke were mma bepụta ya isi n'onu. Nke isii, Angel Agnes Smith bụ onye nke sonyere na emume Big Brother gwụrụ agwụ. Ọ gara n'ihu na ọha nta akụkọ ya wee gwa ọha na eze ihe mere o ji eso ụmụ nwoke asaka ahụ n'otu ebe. Ọ gara n'ihu kwuo na dịka anya bụ ihe emume Big Brother nke gara aga na o nweghị mgbe ọ sakọrọ ahụ n'ebe mere ka ụmụ nwaanyị na-asa ahụ. O mere ka ọha na eze mata na ihe mere o ji bụrụ ebe na-amasị ya ịgasa ahụ bụ ebe nke ụmụ nwoke na-asa bụ maka na ọtụtụ ụmụ nwaanyị so na anya bụ ihe emume Big Brother wụ ndị na-eme oke ihere. Nke ise, dịka White Money bụ onye tụrụ ugo na anya bụ emume Big Brother, ọtụtụ ndị so na anya bụ emume Big Brother tụkwaziri ugo n'ụdị dị iche iche. Onye mere ka anyị mata nke a bụ ọmarịcha nwaanyị ahụ sokwa na anya bụ emume Big Brother, onye nke ejilikwa Rose mara. O kwuru na ọ bụ eziokwu na anya enwetaghị mmeri na anya bụ emume Big Brother kama na anya nwetara mmeri n'ịhụnanya dịka ọ nọ na anya bụ emume Big Brother wee hụta mkpịsị ngụgụ ya furu efu. Bụkwazi onye nke so na anya bụ Big Brother a na-akpọ Emmanuel. Nke anọ, ihe nke a ọ bụ n'ụwa mmebi ka ndị ọkantụze a ga-akọrọ anyị ihe kpatara nke a dịka mmiri ojii na-ezo na mba Port Harcourt. Ọ bụ nke a mekwara ọtụtụ ndị mmadụ ekweghị apụ ezi ma ọ bụkwa ka anya bụ mmiri metụ ha n'ahụ. Anyị amabeghị dịka mgbe nya bụ ozi si erute anyị aka ihe kpatara mmiri ojii ji were na-ezo na mba Port Harcourt n'ụtụtụ a. Nke atọ, Prophet Oladele Ogundikpe bụ onye isi Genesis Global Celestial Church of Christ ekwuola na o mepe ọnụ kwuo ọtụtụ ihe na-eme n'ụlọ mkpọrọ na ọtụtụ ndị amaghị ndị ha bụ nwekwara ike izite ndị ga-abịa gbagbu ya. Ọ gara n'ihu mee ka ọha na eze mata na irue n'ụlọ mkpọrọ dịgasị iche iche n'ime obodo anyị Naịjirịa na ị ga-ahụ ndị mmadụ nọ na ya bụ ụlọ mkpọrọ ata ahụhụ ma na-agba ụtụ ma na o nweghị ihe ha mere kama na ọ bụ mkpagbu na mmegide si n'aka ndị karịrị ha. Nke abụọ, ụlọikpe nọ n'Ikeja atụọla Shehu Aina mkpọrọ afọ 25 maka ịwa aka rugbu a gbasara nrụpụ ọ rụpụrụ nwa onye agbata obi ya gbara naanị afọ 50 mana ya bụ Shehu bụ onye gbara afọ 38. Ọ bụ ajọ akparamagwa dị otu a mere ya bụ ụlọikpe wee kachie obi tụọ anya mkpọrọ afọ 25. Igbo nwe mmadụ, nke a bụ akụkọ nke mbụ so n'akụkọ iri ndị gbara n'elu n'ụbọchị nke tata. Ọdụ ụgbọelu Akanu Ibiam nke dị na Enugu steeti agwala ọha na eze na Satọde n'ime izu ụka ka anya bụ ọdụ ụgbọelu ga-ebido na-anabata ụgbọelu ndị ga na-efega mba ofesi na ndị ga-esikwa mba ofesi wee na-ada na anya bụ ọdụ ụgbọelu Akanu Ibiam International Airport nke dị n'Enugu steeti. Igbo ndị ọma nwe mmadụ, ọ bụ ebe a ka ọ gbara kpụrụ na akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Ndị Igbo ma na-echetakwa na ọ sị nwata jide nkakwụ ga-enye ya mmiri ịkwụ aka. Ka emesịanụ.